Amen. We're not talking America. Hallelujah. All you today can you name is the Lord's doing. It's marvelous in our sight. Because one able Kachukuru can not honor us and honor God by carrying your Bible and coming to join us here. I need to be a name. Hallelujah. Only imagine Charlie Kowa who won't go near Autumn Kaini Namar. One name working on Yam working. When I not to call put on by them. One number, the two be water. Hallelujah. Honorable Mike Jagua Yukutuku. I may import all the way from Abage, Oknano. Chineke don't think I need Isherika Tupuno Nune by the grace of God. Or Reverend is a reverend gentleman of the Anglican Communion. You know Yahwendu Kochuku, full regalia. Yes, and he's a priest of the Revival Anglican Church. Think about that village. Udechi in our midst of Nano, or Reverend Ruben Chemelie Chime. Let's clap for Jesus as he. Okay. Hallelujah. Use English. So, you make a woman here in the medical meeting. Mamma and don't win a moment on a bank. No more about I'm not reading about penny. Penny. Hallelujah. Amen. Amen. Praise the Lord. So, yes, it's better. Thank you very much, David, for this beautiful atmosphere. Amen. Now, the final local Chineke, I think Abu in local Chineke. Yaneko, him for the sermon, Abu in local Chineke. And I brought a way. So, when the band in Nyani keyboard, it's a very beautiful song. Now, get into Abu Sauce Abu, or an appreciation. The Chineke Pupara Yemma. Chineke adọrọ ndị etiti mma. O kwesịrị anyị ntụkwasị obi. Achọrọ m ka anyị kwe ekwe ka anyị na-ekwe ekwe. Anyị kwe ka anyị na-ekpe ekpere ekele. Appreciating God for His faithfulness. Hallelujah. Amen. Great is your faithfulness. Ọ bụ na achị akwụkwọ program anyị kwụ n'ọtọ. Great is thy faithfulness, O God, my Father. Thou changest not the compassion as thou hast been forever. Can we have a drum standing up, please? Great is thy faithfulness. Great is thy faithfulness. Morning by morning, new mercies I see. All I have needed and I have provided. Great is thy faithfulness, Lord, unto me. Summer and winter, springtime and harvest, snow and storm, the voices of war,
Morning by morning, new mercies I see. All I have needed, I have provided. Great is thy faithfulness. Blessings on mine, we thank God, it's our own. Great is thy faithfulness. Great is thy faithfulness. Morning by morning, new mercy I see. All I have needed, that I have provided. Great is thy faithfulness, Lord. Lift up your hands and sing it one more time. Great is thy faithfulness. Great is thy faithfulness. Morning by morning, your mercy will see. All of me that I have promised to hide. I got the chorus. Want to go get the keyboard? Help me. What the chorus? Want to go? Your mercies I see. All I have needed, your hands has provided. There is thy faithfulness, Lord, unto me. Great is thy faithfulness. Great is thy faithfulness. Morning by morning, your mercies I see. All I have needed, our hands has provided. Great is your faithfulness, Lord, unto me. Jailbreak. Amango heavenly na achịkọta. Anyị gụọ ya mana ya gbasa program. Maka eze ndị eze nọ usoro ndị mmụọ ozi niile akwụrụ ọtọ. Ụmụ ndị mma egbe ekwesị ebichie ifu. Mgbe aka agabara nye eze ndị eze. Sọsọ ya bụ ihe n'iyi jiri onwe ha arụsị maọbụ ọnụ ma jiri n'iyi. Ha dakwa eyichi ihe ha. Kefọrọ na ya aka. Hallelujah. Ọ bụrụ maka na anyị bụ ndị ezi omume, abụ m onye arụ nọmba 1. Ma n'ihi maara ka ị mara agbaghara onye arụ ihe ọ na-eme. Ya bụ iji nyere anyị ndụ, anyị na-ahụta anyanwụ wee nara ahụ Easter Monday 2022. Biko, gbaghara anyị amaghị eme anyị niile. Ma were ike ndị egwu wee kwa ndị anyị niile. Ka anyị wee na-ata ndụ n'udo. Gọzie emume na anyị bịara ime gwa ha anyị okwu. Kekọọ anyị niile ka okwu esisa bụ etiti. N'ikpeazụ anyị ga-ahụ ihe ọma imere anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Achọrọ m ịbụ ụzọ bido ekene from ndị Central Executive. Ana m ekene our PG. Ndị isi niile, ụmụnne m ndị ụkọchukwu. You know, in theological explanations, I would like you to see what I will preach
in the eye of the Spirit. Don't use theological eye to weigh my sermon, because you can be better than me. So when the spiritual eyes will get rich, when I am at amen. Then I'm making no more I need again. No way I can. Mungi for never one and the Akamata. Nasi Chineke goes in aha Jesus. A moment umbe moment diegu. Chineke choli jiwe chikota in. And I thank God na inonka ike the Chineke. Make moment I can emende bachi ji. You and I will chikota nawa. So when you want to go to your camera, man, go along. Ibonya Gozin. Hallelujah. So, the message, Nchole Chikota, Esther chapter 3, verse 1 down. Esther chapter 3. Nchole, it discusses Maka Ibe Bele Nivon. Fasting and prayers, that anybody not under the sun, kwesịrị uru ekpere bara. Onye ọbụla anwụ na-acha bụ dịka ama uru ekpere bara. Ọkwa na ịma uru ekpere na oruvu ọnụ bara, ịma na ị na-anọte aka n'okpuru anyanwụ, maka ihe dị n'okpuru anyanwụ karịrị. What is under the sun is too much. So anyị chọrọ iwe a case study ihe mere be anyị. Before the coming of Christ in the church history, when the Jews were in exile, onye kpọrọ the Jewish bụ Haman. Mordecai dịrị ka ndị etiti na-enweghị onye ha tụkwasị eso gọọmenti. Ha nọ n'Udi local government, ha nọ n'Enugu North, ha nọ n'Enugu South. And we were floating like Mordecai. Man, Mordecai is very stubborn. Somebody shout hallelujah. Mordecai was somebody now on gate. And this man, Mordecai, so this man has the authority on the corridor of power. That is how many people on the corridor of power. He went to 1 million, he changed his step. 1 million, he changed his step. 500,000, change his step. Mobini se kuyene me. Onya me change his step. Chesi no onya biye base ndiezi. Omwe onye base ndiezi. Hallelujah. Omwe onye po otale egbe tambo. Omwe onye na-eke atakata akpọ. Omwe onye na-achọ otu onye a na-akpọ otu onye na-abịara. Ọkwụrụ karịsịa agabid ọgbaka echọm ndị chukwu ga na-anazị ihe a na-ekonu Latin bụ sumum puntum ndị amechi etu egbere. Hallelujah. So onye bụ Chineke nke eluigwe. Mordecai kwenye n'ọnya ọchụ nyani ekwe abawuru that man. Every day the man hụra iwe na-ewe. Esther chapter 3 maka time anyị. Of the man wey decide on nyaka egbu Mordecai. Ọchọ ichekwa nyaka egbu Mordecai. Ọ sị na ọ dịghị enough. Nyakwa Mordecai. Mordecai ma efufu. Nye ya ka emebi nyaka egbochi efu nyabụ obodo niile a na-akpọ ndị Jew. Ọ bụla anụma. You know the story very well. That's something I want to bring out. I'm actually within the story. Enwe ya na-akpọ kingdom war. Alaeze na-abọ bido ọgụ. Ka alaeze na-abọ ma mbido ọgụ. Iwe wee chechie. Ewe tụrụ battle line. Onye bụ isi onye ka eso. Ọgụnị ka ada onye bụ isi onye ka eso. Hallelujah. This morning, this afternoon, I draw battle line. Aya na ada. Onye bụ isi onye ka eso aya. Enwere aya na ada. Ana-eri matu n'ike. Na-enwe matu ana. Na-enwe diga ana. Na-enwe onye nwere ego ana. Ọ na-eri isi. Mana onye ọbụla nọ na Jehova
Jehovah will ibata bi bia zirishia mbe. Hallelujah. Akun na gota ihe na-ekwu. Achụwa gba na battle line ino fugba nke Heman. Hiri ekpara. Bawa makuta Chineke si agene. Mbe. Onye na-achụ ga-akwụ ya ọkpọ nsogbu. Ihe o ji akpọrọ nsogbu bụ na onye na-iberi dị egwu. Onye na-isiri mbe mere gịnị ka ịkọrọ ya aka. In the history of man, from Genesis and in the age of darkness between Malachi and Matthew, enwe age of darkness mgbe ndị ajọ mmụọ niile dị iche iche gbagotere ewe mee ha chi. Ajọ mmụọ niile si na ekụ ala mmụọ fụta eme ha chi ha zawacha chi dị iche iche wezi alaeze a na-eji ma dị agọma a na-eji ma dị eyi ihe niile a na-eyi a na-eji ma dị achụ aja a na-eme ihe niile a na-eme until Matthew chapter 1, the battle of kingdom. The Bible mentioned umunna no umunna. Ima no we anagin Matthew in chapter 1. Achi no nyam mutaro nyam. No nyam mutaro nyam. He after but kimani kendi omuni. Gumana wo ka kimani ki. Achi kwanu wan gongo. Mutaro nyam no. Ndo nyam wan gongo mutaro nyam no. Ndo nyam wan. Anya bawa ku ihe omimi aka. Mo ba sing na ezo mutaro nyam no. Onye bo onye ezo mutaro. Anya bawa ku ihe omimi God. Everybody, I sing in intimate. Matalonia didn't know. Great is one. Yeah, but I somebody shout hallelujah. Mordecai say, I will not bow before you. I can do that. That's big shit. You are nothing. I serve a God of the Jews. Amen. Mordecai. Come and Richard Gallo, when I was about 13 plus 4, I knew so Jehovah. I say, I need to make a son. When the man had it for, I will end as she saw it. We bought down, I know one nut and one nut. I couldn't remember one nut. Up there, I will have one yours and a good. I need a mother jelly for. When Haman, as Mother never instruction. What can I for? What do I want to more have? I'm touching history like a time. So one Haman, Mundo to Nelando. Haman Kishi, or share Titi Abubo de or Janines, also on Obanati. I put my cover hand. Also, as a small boy, I was seeing myself, I'm about to die. And the much of I didn't now. Not going to them. Also, done again. Also, that weekend. I need it. I want that to work with. Never saw the ones of what in the say, hey, when black, I thought you never want to be able of the blessed memory. Here now, come on, heart open. Some of you are entertained. I saw it, man, and I call my God. It's a reality. I don't care them. When Haman and his 4 members wanted to run, we had to capture them. Amen. We had to capture them, the big boys. And when in Chineke Etiti, only open our Etiti was
special hope. Circumstances and situation. Hallelujah. Ojiji baba, ibu baba wa ka mu bet. If that akuya, ojire or don't ni shim keso. Ojo mu na mu bet, je tu be ba yo baba. E ma ni obobu. Mangala. Anatata. Amen. Amen. When baby got shape for how many years? And on them yesterday, show one more the only song. They got their job can I over. In case one Kimara. She won't have to come to Nick Jama. I drive for pushing chapter. Now in the organ town, she no more it may. A very powerful man. Matthew 15, wait till you're Matthew 15 to Hannah. Now, why are you call him Jesus? I'm giving you history. Generation upon generation. Now is this and that. Now is this and that. Now is this and that. Until our own generation. Oh, no, but I will bet it. Egypt, what more? A man able to get to me. Onya who made a amazing game, ya. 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 If I don't know, if you get away from them, it's just what's up. Share one who go on your own man. Everyone who what on your own man. But I'm on the way to the Hallelujah! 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 Praise God! Whether you go to university or America, in with 3.5 million nation. Somebody is here watching it. You got to be big watching it. Hey, don't make it, don't make it, don't make it. And somebody is making it. I am making it. You are making it. We are working in millions, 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 millions. I say, yes. Please sit down. Oh, that everyone. Come on, everyone. Oh, I'm not going Etiti. But there is a teaching, Mama. Hallelujah. Chineke we palam goshi. Pagamana. Ndiri Jime. Palam goshi pagamana. Oh, we will move make it in our own journal. Oh, when we be if whatever say amen. In fact, men no she I will and have hope. Much of that. Una much of one. Can you remember what I said? I will remember Etiti. And I have hope. Jesus. Somebody shout hallelujah. We serve a God. Do you need a Belarus? Chineke Humanaya. I don't make it. You know, Belarus. He called him. Jesus said, "You see, Papa, or man, honey, but now, no kitchen." Bible says Jesus when you do. Chineke to go. She didn't know when I married her. I am meet Akuno. Jesus said, "She a big cool. No meet me one man." Onye bere, onye amamihe, ka Chineke mbụ, ahụrụ gị n'anya, ahụrụ m n'anya, ahụrụ ka ọ kọọ n'anya, ịmakwa n'ọdị ebube, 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 hallelujah! God is protecting us. God is protecting you. God is protecting
Money get you. 4 million. You came for 4 years. Uno deji. One man here quite young. I gonna be. What you said? I'm gonna marry. Gonna pay ya. Uno just want your days. I got me now. Manoya chukune chale. I'm gonna get again. 4 years. How many? I'm gonna be a bet. Man, I can never come wrong. Secretary today. Oh, yeah, Papa. Papa, because you seek a brother. Oh, no, but I'm going to what you will. When they come to anything, then I know that I can still hear me. Oh, no, but I'm going to me. Oh, no, but I'm going to me. Chileke. Musa, who are now? Oh, you're not damaged. Oh, you're not damaged. I talk to me behind. I talk to me behind you with them. You should be. I didn't shot him. Church Abasa. I'm the man wrong with you. The woman I cannot get it. Guy on the language just said, I'm a madam. I want to say, watch him with 1 Shabbat. But be okay, come on. Even if I never be home, I'm not going to go back. I'm pure or Umu and Omega. Not on the initiation and the initiation. Somebody shout hallelujah! Jesus is Lord! Jesus is Lord! Our dispensation of Christ. Let's go make it again. I told me a question. I'm going to talk to you. That's my question. Man, before Haman won, we hear Dr. Which is here. Okay, who didn't get it in? Who didn't jack? We forgot that I come here. The end and I carry on. The end I or had natural. Is she Haman? Be a bagel. The Jew, we will kingdom. Today, in the name of Jesus, I announce to you that we are moving forward and nobody will bring you back. You are moving forward. Nobody will stop you. You are moving forward. Nobody will block you. If they try to block you, the power of God will push them down. Hallelujah. Hallelujah. Praise God. In the history of man, evil can last, but it can never remain permanent. In the history of man, I have studied history of AD 65 to BC 178 to know the level of evil and how evil frustrates the enemy. In a private, what can nature matter? My culture could make it. In a private, they are true matter. Number one example of woman. But she was around. You just see, can we watch him with one opposing back up? You don't the past time. Oh, when you want to damage, do the Jew. As you manage the man, you be had an answer. She cannot convert out to pastor. The one you get in the matter, Pananto. Papa to then I mean, what will not bring me? Never open it and make it. Shall I just have about the book over the child? You should work women. You wait, moving away. In the man of our call. I'm from Etiti. Calling Jesus. My one thing is lacking. I can't keep preaching. No one remember. When I want to remember. Here, my English spirit. Now I'll be able to think. So, if you belong to any spirit, make sure you belong to the real spirit. And the real spirit is the Holy Spirit. Without the Holy Spirit, you cannot make it. You can belong to any spirit. But I belong to God, the Holy Spirit.
ọkaka ọ fụtakwa ọnọdụ echechi Chineke wee were ya na-enye anyị na-aṅụ anyị kwesịrị na-ekele Chineke. O nwere ebe ndị kwemekpere God si na enwere ndị be anyị adịwo grateful na-ekwesịrị onye niile kpa na onye ọnụ weta tait je nye PG odobe mmadụ 100 rela wefteche 300 ego n'ebe ọ bụ 300,000 times 100 ọ bụrụ times 30 million. Ị ma na o nwere PG mere etiti Chineke ya ebido egburu anyị niile. Anụrụ m anụ ime ayọ kewe na unu je Thanksgiving ọgwa ya ewee nye gịnị plot of gịnị eme ihe iwefu a gara asa eshi ụmụ a gara ndị niile na-akwọta anyị ma anyị a gara ada gidigidi nke Exodus na that gift is a plot of land ihe maka na onye ndị a na-enye ihe onwe ya na-enye Chineke onwe ya na-enye Chineke mana mmụọ Chineke bara n'ime adịmshọn ọmatụsi gị gị were ihe anyị asịkwa na inye gị ọ dịkwara akọta na mana ị nwere mmụọ Chineke aka m dị ọcha onye si na ịma anụ m ezo ifu ihe ngwa nda mechi eso ụmụ ndị ụkọchukwu ege na-agụ ndị na-akọ ọkụ n'ọfụ anyị na-akọ ọkụ n'ọfụ ma kọchata ihe nke eri Chineke gọziri anyị eme so onye gị na-akụrie nere efu njọ amụma mana ị ka tọgbara ego ji eme 21 days of o nwere crusade anyị mere itekwa egwu ọya nye m 5,000 abụ na everyday na anyị na-eke ebe 50,000 100,000 ndị ọzọ bịa chi ime crusade chi na o nwere onye phone number bụ 0508256 hashen ha na onye nkọpọ na ụkọchukwu na-enye ego ole papa Chineke gọzie ndị executive ebite na unu ga-egbefe iwe Chineke betiti ụmụ nwaanyị niile jere na ntị ndị nne di na nwunye di eji ma chịkọta oziọma abịa amụma abịa imekwa na di na eti na nwunye di ya dị n'ọyị ọ taba aka ebe gburu anyị a na-eche metin nwunye nwete taba aka ebe gịnị ebe gburu taba aka ebe gburu aba aka ebe gburu ụmụ nwaanyị niile chinye na ekpo na akwụna ọtọ chinye na eke enigbe abịa ọgụ achọrọ m ịrịọ mgbaghara Chineke biko esemokwu na-akarịa nwunye na nwunye di agakwa n'eke ka e were ụgwọ ihe ọjọọ kwa ha ụgwọ n'ihe ha na-eme gbaghara ya n'aha Jizọs ndị na-adịghị ekwe nwa ha good morning mere ihe ebere n'aha Jizọs fichefu ya n'aha Jizọs in Jesus name we pray. Chito na-aka ụmụ nwoke chinye na eke enwe nwanne naanị aka ụzọ na igwe enwere chinikwa eke eni a na-emewo Jizọs dị ka ọ sịrị Fero achọ na aka mkpuchi elu ọgwụ ya sị mma ebu ndọrọ eme ọ sị Fero gị jee gwa ọ sị Moses gị jee gwa Fero na ihe ya bụ I am nne bụ gịnị ụna m ihe bụ I am Igbo abụ ihe mbụ ọ dịgharịkwa ọ bụrụ onye ọma ọ dịgharịkwa ọ bụrụ ọkụ enwere ụmụ nwoke anya na ụmụ nwaanyị ka dị n'onye n'okpuru anyanwụ tanụ onye na-eke ụfọdụ bụ ihe nwanne ha tụrụ ha na ekele maka nnukwu onye nyere gị ike iji kpata ndị nna ebe na-atụfuru họn gị ebe papa o ruo eji akpa udo n'aha Jizọs onye nwanyị na Chineke na-ekwe ndebe anyị ekweghị ka imere anyị oyi esemokwu niile dị n'ụmụnna ma nke unekwu ma nke ime ụlọ arịọ nke na egbe karịwana ka ọ bụrụ nri ike nwanne na nwanne na mgbe ọzọ anyị ga-arịọ mmadụ ihe ga na-achịkọ ọchị n'aha nke nna na nke ọbara na nke m ọsọ Chineke nyere anyị 4 million 3.5 8 million 16 32 42 million anyị ji ụgwọ ọkụ onye ọbụla na-anọ ndị ike nye Chineke nwa na mmadụ bụ obi mmadụ na-eme chọrọ iwere ndụ anyị Jizọs mmadụ ole nka jeji mmanwụ akọ na ụmụ ọgụ na oche ebu ife agwam chepụ iche mmadụ na-ebe fụrụ ịgwa anya bụ mụ obenye mkpọkọrọ na-ekebu nebo mmadụ ga-eji akpọ ga-eji afọ asị na ebe o nwetakwa bọket tọwa oche kata akwụkwọ ndụ tiri ya ọtọ ọzara ọchịa akwụkwọ anụ ọmụ bụ isi na ihe na-eme bisi ka na ndụ ndị ahụ ihe a na-eme jụsị ya
bucket as boom, okay, moon. Or tear capala for any moment. Which I thought, man to do. When I have able and don't have a fight. God just sent me there. Came be at the table. When she know about 9 about Chinaketanto. No, yeah, get what they want. Yet you want to although when I go home, everybody get 1 year carbon. You never a man can doctor and because spiritual sickness. And when spiritual sickness, doc, and I want and I want you. I have a microscope. And I have an ultrasound. What in the one, what in the one? Man, Jesus now. Jesus will on your committee. What are we here? Oh, no, but I tell you, don't do. Name Jesus. All the people she now, she naked, because she won't kill. Me, she take on. But wait, that you only cook and never cooking. Oh, well, you ain't anybody. Actually, man, map who got you onion wine, non no, who got you one now. On Aurora, it would be the Chavanke. It a who got you put them to. Catching Pinota in the name of Jesus. I will ask you, and a actual question. Oh, I ask a actual. As some of when you are in a chicken. As some of Ishiba in Jesus' name, Moshikata. It shall have a reke, shakabo, supaka, rekata, a shakato, rigataya, a rakata, shakikoto, babakate, rikatuliba, shakipoto, legepane. Dibe shemu biko. Mundine tinyi hena nyashiru 50. Ndu yicha white tinyi hena nyashiru. Mwaka bekeli ndi tinyi ihe. Hapa yana. Kuome ijaba kwata akuwele menganga. Boshinke buje belen. Aninge tibu. Kama nika awa 3 days. Yicha webe $10 Kai bechi neke. Oya nejuka nono kankeno. Chisa kwa pado yoka. Chinye boshi wochi kajana. Boshi napa nije bofute. Hallelujah. I went to Kuna said, oh, go believe in Jesus. Or when you're millions, or when you're Janeme, or you're nine, free. Let us pray. Praise God. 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 Amen. Onye oji Chineke shiri na Chineke anụghị na anyị ego. Ihe ndị nọ na-emere anyị na ọ nwere ihe ọ na-ana anyị na-ayị ihe na n'obi anyị. Ụkwa na ị chọrọ iwere obi n'ime Jizọs. Lee ka ndị ntụkwasị n'obi. Kpere ekpere na ntụghachi mkpa ịhụ ọnwụ. Nke m ya dị n'obi m. Onye nwe m na Chineke m. Ekele gị. Maka na ehuru m n'anya. Anụwo m ọnụ okwu n'ụtụtụ. Echegherie m. Maka na abụ m onye mmehie. Ewere m obi m nye gị. Ewere m ndụ m nye gị. Chineke bata n'ime ndụ m. Bịa bụrụ onye nwe m na onye nzọpụta m. Ajụ m ekwensu na ọrụ ọnya niile. Ewere m onwe m niile wee nye gị. Chineke abụ chi m. Ị ga-abụ onye nwe m. Ka abụ ihe gwa m n'akwụkwọ nke ọnwụ. Bịa n'akwụkwọ nke ndụ. Nye m ike eji abụ nwa m. N'aha Jizọs. Amen. Anyị na-akpọlite nwanne anyị nwoke Pastor Mike Chile. Ọkụ nwere ebe anyị na-ekpere. A na-eke intercessory prayer. Anyị ga-ekpe ekpere maka be anyị bụ Etiti. Ya bụ the last item in this first section of the segment. Anyị na-eguzo ọtọ n'okwu anyị mgbe Pastor Mike of the Grace of God Church Apple abịa were microphone. Amen. God bless you.
Hallelujah. Amen. Ever be the connection center, the Etiti. N'afọ gara anyị nọ Nkanu mgbe enwere ụdị ọgbakọ nọ. A na-emere onye ọbụla na-enweghị ike ịza oku ya ebere because n'ime afọ 2022 Etiti bịakwanyere ọzọ n'ebe nchụaja maka iche onwe ha n'ifu nke Chineke. Ihe na-enye m ọṅụ bụ that point m ji ebe a si ebe dị iche iche bịa and ha ncha na-ekwu okwu ihe. Mgbe onye si na anyị ozi ọma na-ekwu okwu Chineke, ihe na-enye anyị owe anya na okwuchukwu unu mere ọhụrụ site n'Chukwu bụ point n'ebe a o si amechi were bịa edere na be Etiti be anyị, edere nke ọzọ ebe nsi bịara. Anyị ahụghị onwe anyị but ha ncha na-ekwu okwu ihe. Na mgbe ọ na-achịkọta okwu Chineke ebe 2-3 points dị Nkanu dịka ụmụada na-ekpere ekpere ọ bụ imeziri ihe. So ọ bụ evidence na Chineke maara na ọgbakọ nọ the today. Onye ọbụla na-enweghị opportunity ịnọ ebe a, biko cheme ka ọ bụrụ ihe onye ọmata that mgbe dum n'onu n'afa niile na onye ọbụla bụ nwoke ma ọ bụ nwanyị dị Etiti na-agbakọta n'Etiti Town Hall. Ekene m Chineke maka PG anyị, members of the Senate, unu bụ ndị eji eme ọnụ maka na ihe dịka 20 or 30 years ago ụdị ihe niile nwa anyị ga-emebe anyị. Etiti bụ obodo nke Kraịst, ada agọziwo Etiti. Last year, abụ m witness mgbe Venerable were Etiti tinye n'aka Chineke, ndị elders nye anyị support. So osi akpọrọ anyị today abụ m sọsọ n'ọdụ ka ndị amụrụ bụ Etiti kama ndị na-ejere Chineke ozi. N'ihi nke a, unu bụ ndị agọziri agọzi. Ọ na-enye m ọṅụ with ndị nna ahụ for many years. Onwe nke njin aga m anọ Ọka today, ma because of ka ọha m mkpa Chineke anọ here. Hallelujah. Ndị kere eke na-aja gị mma, Emmanuel. Ndị kere eke na-aja gị mma, Etiti na-asị na ịdị mma. Gụọ nke a gụsie ike. Ndị kere eke na-aja gị mma, Emmanuel. Etiti na-asị na ịdị mma, ha sokwa asị na ịdị mma. O mafere ya aka. Enyere m nwa ntakịrị n'oge mana ama m mgbe ọzọ anyị ga-eme ọbụla ihe a na-akpọ intercession n'eziokwu. Ekwenyere m isonye ntụziaka. I will never break the policy. Amen. Anyị ga-eweta the youth. Ndị ka anyị ga-ama ekpere ndị youth anyị ekpere. Ihe na-ewuwu ọnwụrụ bụ nghọrị nlahụ. Nnekwa anya udu deception enwere. Ọtụtụ youth chee nọọ ihe dị mma site n'ịna join ejud atinye aka na mpụ dị iche iche. Etiti be anyị na-asị nyanwa bụ mmụọ nke ọgwụgwụ oge. Today ndị nwaanyị n'ebe a na-ere na ụmụ na-ekpere, ndị nwoke n'ebe a na-ere na ụmụ na-ekpere. Ndị youth na-ekwupụta na anyị amadụ part of this last day move ekwensu na-eme wee na-adọrọ mkpụrụ obi na-ana ha n'iyi. Mgbe anyị kpere na Chineke ebe ọbụla ị nọ kpee ekpere a. Etiti, pray. You saw your tongue. You have to call upon the Most High God. You must save yourself. You need the power of God in your life. And the land is calling upon the Most High God because this is a deliverance center. You need Christ. Only Him will make you
a winner. And I know that without Christ in you, you cannot make it. Pray for your deliverance. All the secret clubs, different clubs, between all the too much, as a gift now, and when they offer you their gift, you may consider it good, but very destructive. That's why you need to call upon the Lord, so that God will open your eyes. I stand by the word of the Lord. I speak to the youths, all the youths in Etiti land, all of you that are here. I speak into this atmosphere of power of conversion that Jehovah be made manifest into your life. That the power of deception be cut off from you in every way they are operating. Sitting in the legging law, sitting under training, sitting on the anyone that is speaking or hanging on you, by the power in the name of Jesus, I set you aside. Every youth, men, the young girls, the young boys, all of you, no matter your level, by the word of the Lord, I declare you free in the name of Jesus Christ. Be set free in the name of Jesus Christ. Wave your hand and say, thank you, Jesus. Aga m ekpere maka the members of the Senate. Mana tupu m ekwu okwu, Chineke si m gwa unu maka unu nwa bụ ndị na-ehold ihe ọbụla ga-emebe etiti. If you na control office of the EG, Chukwu achara na-ekwu n'eziokwu, unu enene mmadụ anya, bụ eziokwu ka o wetara unu na mma. Amen. Anyị ga-ekpe ekpere ugbu a. Ọ bụrụ na mmụọ nke eziokwu egwu Chineke apụọ n'ime ndị a, onye na-eme mgbe ụfọdụ ha nwere ike kpebi ihe dị mma ana n'ikpeazụ ekwensu eji ozi nke ya site n'ime gịnị ịkpanyere ha ụka ga-adị contrary to eziokwu ahụ ekwuru. Anyị chọrọ the spirit of truth, the head of the members of the Senate eji etiti ama atụ. Shall we pray for them? They need the grace of God. As you pray for them, God will confirm your prayers. Pray. Pray for them. The ministers, pastors, and that's why every family, every member, every born of a Etiti land, so that their governance will be a good one. Pray for them. The members of the Senate, Father, today they have come. In the first place, we request that you consider their dedication, their humility to appear on this altar today. Lord, we ask that you bestow on them more grace, fear of God, so that all of them will function according to your own direction, by the leading of the Holy Spirit. It will never be by the mere leading of mankind. They will make mistakes if they go on their own. Etiti is calling on you. Take control over the Senate Council. No matter their stakes, the chairman of the Senate and all his subordinates, we ask that the Spirit of God, the power of God, come in control over them for their dedication today to be made refreshing, oh God. Thank you, Father. I need to know Jesus Christ. I need to know Jesus Christ. PG anyị dị mkpa. Nwoke a face many challenges. Enwe ndị ga-like, enwe ndị ga-akpụ ya shi. But the enemy PG, Chineke si m gwa gị enene mmadụ anya. Vision Chineke nyere gị maka Etiti, because before you come out to contest for the chairmanship, you must have a vision, and that is the thing I consider. We vote Yoruba. That vision, God is waiting to see it. Etiti na-enanya ihu ihe ga-eme accomplish your regime. Let it be the best regime. Hallelujah. Mbụ nke Chinachi mere nke ọma, have your own. Praise the Lord. Let us pray ka Chineke wụkwasị ya otite mmanụ ahụ ka ọ dị ike. One nwere ike inwu ọhụ, mana something nwere ike divert ọhụ ya. O si na gọọmenti, o si na the community. And every object of diversion, that's where this vision.
Let God remove it from his life. In the name of Jesus Christ. Pray. Open ihu PG na anyị kpere ugbu a. Enwere m only but more 4 minutes again to pray. Ikwuto PG bụ easy. Mana ikpere PG ekpere ọ dịghị easy. Mana ihe anyị na-ekwu ebe a today bụ ka anyị summon our courage. Pray for our PG. Not only the best PG all over Enugu State. Community needed that will be our PG. Pray for him. Let God strengthen him. Let God protect him. Everything he needed to keep the good governance, let God supply it to him. Open that PG in a man, you'll be proud of him. PG trust in the Lord your God. Agitation. The Lord whom you trust will fight your battle. We pray in Jesus' name. Amen. It will make a progress by the prophecy of God's servant, Mordecai. We were more than 35 points in one that because of shortness of time, I don't want to go there. If we go that man, onye na-abịa ifight Etiti. Ndị ka nwere group ha ji chọọ ịbata. No way for him man. Etiti not be on the victory side. As it can be very like a progress, like Etiti community. Praise the Lord. Investors, there were some communities years ago. All right? Investors, how much invite now there? How many develop their community? That is asset. God will open your eyes from the Senate to our PG. Can have think here beyond our limits so that more light will shine in our community. Headman is dead. Shall we pray? I handle the microphone. Venerable not here serves as an elder. All right? So in every summary, when they pray, then I'll get close with the prayer. I was commissioned by the coordinator, Dr. Charles, to make a prophetic utterance. I will only say 31, so that Venerable will finish the rest. When you're not killing Abamisi, na Etiti, na Sini Demma, Nezoku, and you need a bundle so now need them. The blessings of this song will follow you throughout the year and the year to come. Because I know that by next year at this time, we shall meet together. We don't know the way testimonies. Amen. Father, as all the hands are lifted up, this is the heart of the Etiti community. We have all agreed with total submission on this altar, set for you and not for any other God, but to you that created the heaven and earth. Lord, let there be more release of your glory, that every soul born on this land shall increase in glory, increase in power, increase in prosperity, increase in favor. Even those are gafehi. Mwe Etiti ọbụla ga-eru na ya gafee. Ụmụ nwanne anyị nọ na mba ofesi ha ga na-eme nke ọma. Emeka onye ọbụla ga-eji ndụ pụọ ebunata ya n'ozu. God forbid. Etiti increase in power, increase in glory, increase in favor. In the name of Jesus Christ. Anyone because in agreement we have come together to make our declaration to the glory of God the Father. Oh, earth, and Etiti no India. Oh, we hear Etiti Pepelita. Now let it happen. We have Gossi. In the name of Jesus Christ. Hallelujah. Can you call Jesus as I hand over to Venerable? Money I in the internet. One evening,
one in the clear now, Etiti Madonna. But she, the executive on, but she ain't on camp. The paper, I made I improved 15 minutes. That was the day God told me that we are going to become the chairman of this village. All you do not know this camp is done. Today, I'm going to tell one my device, my secretary, and those on our own. Second Samuel chapter 23. Now put it there, go. Second Samuel chapter 23. This occasion I am here, Abamin Humaka, is not a little thing. You are going to read this. That's one. These are the last words of David. Second Samuel chapter 23, from verse 1 to verse 4. The oracle of David, son of Jesse. The oracle of the man God exalted by the Most High. The man anointed by the God of Jacob. He anointed you. Israel's singer of songs. The Spirit of the Lord spoke through me. His word was on my tongue. The God of Israel spoke. The rock of Israel said to me. When one rules over men in righteousness, when he rules in the fear of God, in the fear of God. Amen. If you are not going to do it, resign. He is like the light of the morning at sunrise. On a cloudless morning, like the brightness after rain, that brings the grass from the earth. That's verse 4. Okay. Amen. Because of our time. We demand transparency and accountability. That is what we mean by transparency and honesty. Government will have because at the fullness of time,
I call this young man. Measure the map and clear when I want to put. What is it? Share. The back of my mail. Or the Paliana, Biawatan. Have fun in as a black. Come here. Come here. Why did you not got? Only I said. This year, the back of my mail. Macano me. You make a somebody me. My best. Okay. Grandma, Kanyama me. Naked Mama Port. Njokwukwe Chineke ya ka nyeke little more wisdom. Maka ọgwagwa am some challenges Nyamwell during his time. So, and God helped us with other people Njoshikwa Ajuju. Mana anyị mere according to eziokwu igwara because mgbe ihe niile na-emasị Chineke na ma achọghị onye ụgha ọbụla ịbịa chọọ iduwe maka emere m election. Eyi, so ma Chineke ma Chineke so Chineke metere m n'obi m gee ntị na m ga-eduwu m ngee ntị gekwenye Chineke ntị anya megbote ha na-abụ Chineke rịọ ọrụ Chineke rịọ. Thank you, sir. God bless you. I call Jesus Aka. So I will need that. I will need that. When I want to go on, go and put your house in order. Put your documents in order. Issue when you want to make all the Neka. Up to be an up on doing on. It never will let that. What do I know? I show you up at Tineka issue. All you're doing is buying at the back of it. It's a buying book. Issue your down. What are they coming back? Chineke kusoni na Kenya. Ishin kina mubarantu. Duna mubarantu. Numuwa hori. Nanya wana nganyu. Kakenya unuka madabu. Ishi no wakaneti. Opa no wetin yako nuka na ngemete. Give you a poor honey, you're gonna have band. Meals the Rubose, Ugo Each and the way they do. May not do. They're gonna have a want for 83 years. Not really back at the fullness of time. Give up and make, give you a man, or anybody, or big, or I'll give you a minute. Oh, my sister, nigga, didn't know. Ha! Chineke, atakoteka kumweka ndani. Ekoteka kumweka ndani. Mekweki chaliweze. Ndani ruonke nishira ya ndani tewe. Ya ruonke nishira ndani tewe. Wembe anyike mweto of the never local government inyanyani. Wembe anyika mwobodo amanu nkoma. Anya jabiam ando Jehovah nekwe everyone man to take even okay. I pour the oil of power, the anointing of the Holy Ghost upon you differently. Today we are concluding it unto the Almighty God. Unto the Almighty God. The Lord God whom I have put in my life and brought to serve for over 50 years now. He's a faithful God. Okay, do. Okay, you know, Neka. Ojo na kwa kwani funu kada. Chineke ke jitira anyị ndị enyemaka man government house ibe niile. Onye ke mu nnenya. No bu na guzo na esiokwu a. Unu ejere kwe klase. Na eshi maka mgbe enye anyị rie anyị bude n'odo. Ala tụwa anyị otugota anyị. Tugota anyị n'odo. Unu mara. Ke Chineke nye unu ike. Nye unu ume. Kwefe egwu mmadụ n'anya unu. Were isiokwu tọntọala nke ọchịchị unu. N'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Can you go Lord by lift up your hand and say thank you, Jesus.
Chineke na nyekene. I na chikota the first segment of this program. Keyboard, can you key us into to God be the glory, great things He has done. Obulie Chineke mere anyị, otuto dịrị, ekene dịrị. Hallelujah. Can we have the keyboard? Is it there? Thank you, Holy Spirit. My nature keyboard is Biko PG. I want to use this opportunity to tell you that so far, I know he Daddy, check on my hand. I may not have opportunity to say it again. And I don't want to comment here on social media. But I want to tell you that Etiti na Wali na and we are put to you. Maka mi, maka ok, maka ihe na-emere ndị na-enwe nke ọhaghị, ihe na-emere ndị nka, ihe na-eme at different places. I know you may see that in your report. I want to say we are grateful. I am grateful. Because don't be discouraged. We are praying for you and Prince for your humility and above all, one thing on your name to the 5th generation became happy okay. Because don't stop. The Lord shall be with you and He shall bless you. God will bless every one of us. Okay, go in bed. Ani kana gani fu. Ani kana jena bata. Ani kana fu ya wachino ke numereme. If you believe that, shout a congress, amen. To God, with the glory, the things He has done, so lovely, the world. He gave the birth of His Son. There is none as atonement for sin, and open the lies gate, said always going. Oh, praise the Lord, praise the Lord, let the earth hear His voice. Praise the Lord, praise the Lord. Let the people rejoice. Oh, come to the Father through Jesus, the Son, and give Him the glory. Oh, praise one more time. Praise the Lord, praise the Lord, praise the Lord. Let the right hear His voice. Praise the Lord. Praise the Lord, let the people rejoice. Oh, come to the Father, through Jesus, His Son, and give Him the glory. Great things He has done. The Lord said to Moses to speak unto Aaron and unto his children, that in this manner they should tell the children of Israel, I take a mandate from my father as a priest of the Most High to declare unto you the land of Etiti, Ngwo Tv, saying the Lord bless you. I can't hear your amen. The Lord keep you. The Lord cause His light to shine upon you. The Lord be gracious unto you. The Lord lift up His countenance over your life, and the Lord give you peace. May the grace of our Lord Jesus Christ, the love of God the Father, and the fellowship of the Holy Spirit be with you all now and forevermore. Somebody shout it louder, amen. Shout it, Congress, amen. Shout a magnificent amen. Hallelujah. Anyị mee announcement ndị pastọ niile bụkwa onye Etiti
Obuko to people in Kadakanya Yewan Eka Michael Chime. Makanina Kurunka, we are going to set up a powerful prayer network to back up in Aipu. Anybody that will rise up against this government will not live here. In our papa, I want you, or no one I can't do again in the room. On a quack corner. Because my own neighbor, and I want you straight away. After back. The next governor of Enugu State will give this community chairman Enugu South local government. Begin to rejoice. I prophesy it because no one Jabana Mana Bulbul, Jenny local government chairman. So the next governor coming in the name of God the Father, Son, and the Holy Spirit. Somebody will rise from this community and become the local government chairman of Enugu South. In Jesus' name. Praise the Lord. Praise the Lord. And I cook a and then we're a Jesus aka. Also, Kwanaka Mara Makanga Koro Chineke Moai. Aka Mara Makanga Koro Chinwe Titi. Kobara Yaka Marama. Koro Yaka Marama. Kai Koro Yaka Marama. Kobara Yaka Marama. Aka Marama. Omerende Biduacha. Omerende Biduacha. Omerende Kuhaka Forum. Omerende Kuhaka Forum. Ase Munego Marama Kamuga Barachine Kimoai. Hebu Marama Kanga Baronye Nemai. Obara Hebu Marama. Obara Hebu Marama. Obara Hebu Marama. Obara Hebu Marama. Hebu Marama. Etiti great, Adam Shaw. Etiti Adam Shaw. Mbo sende Joshua and Caleb. Kahajene Nanaho. Over Anana devour its inhabitants. Mbo has a regular Etiti. Has an Etiti to the land of righteousness. And you Kochukwibem, or you want to work I presume. I get you a mara. Mandine Joka, Mandine Momanana, Etiti to the land of righteousness. I can't say Kukem, the church of Mama, and I may zone of presume. Now, much here, I'm going to Etiti. I'm going to Etiti. Oh, when Barney moved. Operundi on the modern chodo, I don't know to govern or Emery Roger, I don't know to get to the tea and on road, Macandine Momanana. Ezuku cannot go. Jesus will take you over. And the righteousness shall continue. Ndezi kurupu kuchiwo kupenzi tembuzi ewa kubono rukaje. Oye na abia ika agwe Etiti a change to war. The Isaiah shall wear you a new garment, my man. E woga kwa ho. E kukwere na redu. Akwili shop is ekuria. Ebe chukuna dendo, haiga dendo. Aikana kanihu. Apa e shop. Kai hapu henda ne metego nkoka. Kai jazame oriri papa magwa onam. Sa. Ana me bend my head for you. I'm a man of God. Yesi ambu makachileke nenye go kwa ogwa. Ogwa haga na Jesus. Are you move? So eba ene ejebo na ewe ototo ndi ọ ga-agwa anyị cheta before anyị aba na the main thing. The main thing bụ na chairman PG ga-ekwuru anyị okwu welcome address. Deputy ọkụchegide ya afọ ọnụ gị na-atọ m ụtọ ka anyị kọrọ deputy aka ka anyị hụrụ chairman ka anyị kọrọ deputy aka na afọ ọnụ ya na-atọ m ụtọ. Asị m buru ụzọ kene ndị clergy
na chukwu azawo ekpere anyị ndị kleji ka anyị kọrọ ha aka biko nụ ka anyị kọrọ ndị kleji aka na chukwu azawo ekpere anyị ndị ọzọ anyị ga-akụrụ aka bụ the eldest man n'etiti Ngwo nna m ochie ị nụrụ oyibo nso onye kacha bụrụ okenye n'etiti Ngwo ya ka nso n'oyibo ahụ adịakwa ndị ọkwa nna m ochie ịhụ ka anyị kụrụ Jizọs aka n'isi ya ọ pụrụ Rangers mana ahịa ọ bụ Elder Daniel Nnadi ihe anyị ji mara ya bụ afọ ọnụ ana afọ ọnụ ya anaghị anwụ anwụ n'agha Jizọs ebe afọ ọnụ ya na-anwụ onye agaghị anwụ anyị dị shọ. The next person bụ the senior president of Etiti community Lawan na-ekwu ọ na-ekwu anyị dị shọ. Lawan na-ekwu na nke ndị Abuja nke anyị a na-ekwu n'Etiti nke ndị Abuja daba njọ njọ nke anyị a na-ada mma mma maka na ya anọghị na political jangoroba. Adị m shọ. The president of the Senate chief nwoke dị mma Donald Oya ka anyị na-akụrụ Jizọs aka ka anyị na-akụrụ ya aka chigodi praise the Lord. Praise the Lord. So ihe like bụ ime otu anyị ime dị bụ ụka ọka dị taa. My president na-ekwu isi m na ekenekwe m. The next person in command ekwe anụ ntị o akpacha m anya kwuo okwu a mana onye mụ na ya nọ n'ọrụ bụ ozugbo ike nwoke tụtakịrị ka nwoke hụ ya fọtawa don't hide the atomy na ọ daghị adị isi inwe obutomi ya piji ọkwa eziokwu onye nwere obutomi ya dịka Chiemeri na di ya nsi kwu o ruo ovoro ọtụ ata gwagoro ndị Igbo okwu. Etiti ekele mmadụ niile anyị ma akọwanye onwe na ama ụlọ ike okwu adịghị m ebe ọ bụ mmadụ anya biela arụ ọ na-ekwutere egwu onye m o nwere mgbe a bịara nke a bịara ahụcha ndị rịarịgara na-acha ha asị na ha kacha ụjọ mana orukwe mgbe a chọrọ ịkọwa dị mkpa ndị rịarịgara adịghị iti kọwa dị mkpa ụlọ nwoke ya nwe akpọta nke dịka anyị ọ dịghị representative ga-ezere mkpe ebe aba n'etiti ya ka ọ n'etiti aka ọ bịara. Thank you. Praise the Lord. Ike m dị na spirit ọ bụghị n'ihe ahụ na ekwuso ụmụ ọta ọzọ anyị na-emekwa ya eme ngwa onye ki ọ sị na every knee must bow, every knee must bow, every knee must bow, every knee must bow, ndị ajọ mmụọ ọgọ ọbara every knee must bow, ndị amụsị ogbo mmadụ every knee must bow. N'aha Jizọs ikpere niile gị bụrụ n'aha Jesu weze m ikpere niile gị bụrụ ndị ajọ ọgọ ọbara every knee must bow, ndị amụsị ogbo mmadụ every knee must bow. I don't make a crusade. No, boy, crusade. The ice water. My man needed too much. Can I buy a speed? Can I buy a speed? Before my PG, but when they get when the moves before you put that. Campo recognize chairman Etiti my pocket. I may recognize the guy in my neighbor. And then they recognize the former PG, Pastor Gochukwane, former PG, first stop. How come now? How come former PGs cannot born am naked? Emeka Ngwo na Kroniaka, Pastor Neko no na Kroniaka. Get or not to get it. That is a CMO Weze, get it or not to get it. Adam get it. Okay, Kai Koroniaka, which means the one only Etiti Genga Bona. Kai Koroniaka to share Ike. Chairman Omonia, Ayeke Negi Benjamin Obodo. Chairman Omwene, Ayeke Negi Godwin Ono. Chairman Omo Haga, Ayeke Negi Ibemam. Or Pastor, IBB.
Obro nke pastor. Maka na dị Mr. Oya ka nji jụọ ajụjụ. I want no pastor. Okay, Mr. Ibe Mam. Okay. Chief. Hi Chief. Kwa nwa ka nchọrọ ịbụ. Mana mfu n'okpuru ede ka dị n'ishi. Ị naghị echefu. Biko ka anyị kụrụ na nka bifo mkpa ahịa. Ka anyị kụrụ na aka bifo mkpa ahịa. Ya na Raymond Dogbesi dị echiri the same thing. Raymond Dogbesi bụ High Chief. Christopher Ikechukwu na Kamutu Christopher. Okay. High Chief Ikechukwu Ozani. Okay. Also, ụmụnna Chizak afọ 1 ọ ga-adịrị ya ma biko ka anyị kọrọ na ya ka na anyị ekwufo ụmụ obodo ya bụ the round up for now anyị ga-emuvu n'ihe ndị ọzọ ọzọ anyị nwere white nne ya bụ siktun ya nne mama m nne papa m nne ọ naghị ama ihe ọ na-ekwu mgbe ọ na-ekwu ya papa m nne mama m nne ịma na ọ baka ya kpọpụta Mike white mgbe yes kpọpụta white na ndị otu ya ka ha bịa nye anyị special number e ga-eji kpọpụta PG ka PG bịa kwuo okwu White man Gibson the secretary international secretary Padova ine ya anya ịhụ na ọ dị ka osi obodo oyibo nata praise the Lord hallelujah achọrọ m ka mmadụ niile sowodo m kwuo ya ọnwụrụ bifo anyị aba special number ụlọ nwa mkpu onye aka ihe ọha mmadụ niile ji esoro anyị ekwu ọnwụrụ mbụ Chineke dịọrọ ndị etiti mma anụ etiti bụ ọchị etiti akwụrụ ọnụ onye ga-akwatu ya Jehova ma nkwe etiti bụ ọchị etiti akwụrụ ọnụ onye ga-akwatu ya Jehova ma nkwe etiti bụ ọchị akwụrụ ọnụ onye ga-akwatu ya Jehova ma kwekwa etiti bụ ọchị etiti akwụrụ ọnụ onye ga-akwatu ya Jehova ma kwe. Special number in English. I can't put in English. Yours, God's intervention. We need God's intervention in the Etiti village. Yes, sir. The whole nation in Nigeria. God's intervention. God's intervention. We need God's intervention in the nations of the world. God's intervention. God's intervention. We need God's intervention in the nations of the world. God's intervention. God's intervention. We need God's intervention in the nations of the world. God's intervention. God's intervention. We need God's intervention in the nations of the world. We are preaching against sins of the world. We are preaching against disobedience. We are preaching against unfaithfulness. We need God's intervention in the nation Nigeria. God's intervention. God's intervention. We need God's intervention in the nation Nigeria. God's intervention. God's intervention. We need God's intervention in the nation Nigeria. We are preaching against
sins of the world. We are preaching against disobedience. One name we are preaching against unfaithfulness. We need God's intervention in Etiti, Ngwo. God's intervention. God's intervention. We need God's intervention in Etiti, Ngwo. God's intervention. God's intervention. We need God's intervention in Etiti, Ngwo. We need God's intervention in Etiti, Ngwo. We need God's intervention in Etiti, Ngwo. And people can check it before that. Because God is working. Somebody creates working. Yeah, you want to create me a kind of kind. This one get people can got to be the career. Hallelujah. What can people will know the Melanie. You can you to now before now. Amen. On that there is a picker, I don't know why you. On that there is a picker, I don't know why you. You don't like to go by the ending now. On the one now, on the one now. And the one now, Wesley was so blue, she lazy.
Okay, we're going. Amen. Imagine they're happy with Jesus. Chineke gọziri Etiti ihe niile. Ụfọdụ ihe Chukwu na-eji ngọzi Etiti. Tantọ nwayọ. Ihe ndị si n'onwe Chukwu na-eji ngọzi Etiti bụ na ebe kenyi ndị gịrị egwu. Ebe chekwa anyị ka ga-atụ ya na rekọd. Unu ga-agwọ kwe na ha gịrị. Ndị mmadụ azọta ukwe. And ha na-etọpụkwa ya Etiti. Unu ahụhụ ngọzi ziri anyị. Because I will not take much of the time. Nadio, you can ban the next program. In my heaven, number 1 point. Not the Senate. And they put out you. Kaiko haka. Number 1 point, but not the Senate. Can they put Number 2, I tried to make for the Senate to go. Kama na nani heba na brain na-emetụ m n'isi bụ na mgbe m jere kwaya ama m na enwere ndị bas Ngwo kwere bas ma na enwere ndị tenor na white kwere tenor mana ndị nke trọbụrụ ka nna amaghị Kenneth kwe trọbụrụ ka anyị kụrụ Jizọs aka na Kenneth bụ onye trọbụrụ eziokwu ọ bụ na ị na-eme isi ike sekuriti ịpụta ịma na ọ chọrọ trọbụl ka anyị kụrụ ya aka biko nọ Etiti na-eme ihe Etiti bụ ndị a ga-enweta. I think we need something special. Presidential address. When I say presidential address, I know the president I'm talking of. I think I brought the Etiti. And I am the President General of the special community. The number 1. Adam Shaw. The number 1. Onye na-ekwuwere ihe ọ na-eme ọ na-achịkwa. A na-etu esi black. Ọ gbakọtụbe anya black. Ọ chọghị ịma. Ọ chọghị ịma onye ọ bụ. Ọ bụ President General for everybody. Ọ naghị eme ịma mmadụ. He is a President General for everybody. The end. Anụ m ihe ikwu. Ọchịwo Ozuọra. Anụ m ihe ikwu. Mụnwa nke onye Ozuọra. Ama nchede eche mụnwa bụ onye ga-ejechi nye m resignation paper. Mụnwa ga-eje because na money ya dị na mma too much. Mana ọ gaghị disappoint. Si gaghị ahụ anyị gbanwee. Si black gaghị ahụ anyị gbanwee. Ị gaghị ahụ anyị gbanwee. Si black gaghị ahụ anyị gbanwee. Etu Chukwu dị na mbụ ka ọ dị ugbu anyị. Ọ gaghị ahụ anyị gbanwee. Etu ahụ ọ dị na mbụ ka ọ dị ugbu anyị. Ọ gaghị ahụ anyị gbanwee Chibu anyị zụọta. Company the only executive chairman of executive Etiti and executive Etiti executive council. Honorable. Adam Shaw. Honorable. Honorable sir. You got here. Praise the living God. Hallelujah. Aka m aga ihe na nke ama ndị oyibo. Ngetakwa epitim ụmụ okwu dịka eka n'asụsụ anyị. This is welcome address presented by the chairman Etiti Central Executive, Mr. Charles Chidubem JP, on the occasion of Etiti Day celebration at Etiti Town Hall on 18th day of April. The Ohanyalugo of Etiti, Chibobeze, the chairman Etiti Ngwo Council of Elders, Chief Donald Donald, the elders in council, the chairman of all Omonma in Etiti, the highly respected Unyomiti Adomata Etiti Ngwo, the church leaders, Uzenozo, Ndo Ohe Etiti, Ikenge Etiti, the president of all age grades, Etiti Ngwo, the security personnel, forum members of Central Executive,
the entire people of Etiti, Ngwo, invited guests. I salute you all. First and foremost, I would like to give appreciation to God Almighty who made it possible for all of us to be alive to witness yet another day like this, to celebrate the great things He has done during our lives, in our lives. My people, this kind of God, I've never seen Him before. He truly loves us. The God of Etiti is very great. As long as I am in this office, we shall continue to celebrate Him because there's no one like Him. With joy in my heart, I welcome you all to this great occasion. Today is a day we marked out to celebrate God's love, blessing, favor, and miracle in our lives and our humble community. Through all tribulations and uncertainty of life, He clothed us with His love, and this, the elders of our community will bear testimony to this. Etiti, the fact is that without God Almighty, we will not have come this far. Our elder says, may all glory be to God. My people, this great occasion calls for sober reflection. Remember that unity has been the hallmark of Etiti Ngwo. Whatsoever kindred you belong, Etiti is one. Umuanya, Umuohage, Umuene, Umuodoba are brothers. We shall never encourage division among us. Let peace be our watchword. In all our doings, we shall be our brother's keeper. This is the only way we can enjoy the enormous blessings God has passed on to us, and as well attract more blessings from Him. You will agree with me that in the community where there's peace and unity, there will be progress, success, and development. This is what we want in Etiti Ngwo. Etiti, praise the Lord. Traditional history in Ngwo has it that the indigenous of Etiti Ngwo are very strong. People are at heart, soul-like, and the unity among us is strong. This is very true, and that was the way our forefather lived. But today, we celebrate because the beauty of our unity is our new law found in Christ. Our faith is built on nothing else than Jesus Christ, righteousness. On that solid rock, Etiti Ngwo stands. Etiti, I am not here to recount what my government have done or what we are going to do or more. You all heard my manifesto during my electoral campaign. I still stand on that promise, and with your support and prayers, and God being my helper, together we shall do all these things that I promised us. You all know me. I do not believe in words, but actions. They say that seeing is believing. You all have seen what God has used us to do in our community in few days. We have been in government. To God be the glory. I therefore urge you to pray for me and my executive so that God will give us the grace and strength to do more. Because without Him, we can do nothing. Finally, I thank each and every one of you for coming out to celebrate with us. May God bless you. In this short, I contain my emotion, joy, and happiness so that I will not distract us from the real business of the day, the celebration of mightiness, favor, grace, and blessings of God Almighty in Etiti Ngwo. Once again, may His name be praised. This is what I will say for now. On the day of hunting, we shall all hunt along the path of grassroots. Umuahagu kwen, umwene kwen, oduba kwezonu. Biko, akasa maka mandeno ibu, akumeku ihe na mo ihe na abu. Nyengono onye ọgbarịgharị ka anyị ma mere nnu. Ihe niile dowere anyị ụka nka, ha niile bụ ndị Etiti.
onye na-akụ egwu nka bụ onye etiti. Ndị kwere anyị ukwe abụ ndị etiti. O nwere mgbe etiti nje ekwe agha ga-eje gbakọọ n'oge na-eke isi ma ọ hụje n'ahụ n'ụlọ kpebirika wee jebe. Ọ mgbe anyị na-eme nwere ka ọ mara ime anyị anaghị ahụ ata mmeri ma ụbọchị asị na-apara etiti ji ya n'aka Chineke anyị hụwa rizọlt. Ya rizọlt ahụrụ bụ na mụ na onwe m si na m ka akwụ n'ahịa ama maka enweta more rizọlt. O nwere nke njere n'otu ama m na m si mara onye mbụ abịakwọchi na onwere bịara nka only PG non-3 local governments nchụwa ndị onye ọmụ gere ntị ọchị na ọ nọ n'Enugu North, ọ nọ n'Uju local government nọkwa n'Enugu South n'onwe nke adịnwe Nigeria. Ntị ya na ihe okwu nwere ka ọ ma mme mụ na ya ọ dịkwa n'ọyị onweghị ihe ndị chiri anyị ochi ọma na-ekwu nke nọ ha kwụsịkwuru ihe niile. So far mụ na executive m aka hụrụ nwere nke anyị ga-jefere anyị kpebiri ekwe na ya na-akpọkwara etiti agaghị anyị na-ekwute n'okwu ya anyị bataba obiri ihe anyị mere ihe nwa afọgarị anyị ga-aga ya ọnọdụ afọ ọzọ ọ na-eme. Hallelujah. Hallelujah. Ndị ụmụada na-ebu etiti azọ ka aghaghị ndị ụmụada anyị na-azọghị ụlọ mgbe nna anyị obere ndidi mgbe na-etete ya bụ anyị ụmụada bụ ụrụ hụ na anyị ka bidotere anyị aka mee ihe gbasara ya na-ama odobo n'ime ya ka agbawa ibe anyị ọkụ aka mana mgbe na-eteghị aka bụ ọnwụ anyị ka eme mụ na ndị otu m emewo mitin ka anyị ka a na-eme anụbụ ọnwụ bụ onye nka the eldest age grade kpọkwara ụgbọ jiri akwụkwọ ya ka anyị ka akọta iwere agbarata anyị anụghị ọta gị mmadụ egwu for now onye nkwasị weta ego onye kwere mmadụ ego etiti mechikwere akwụkwọ from that as well anyị asị mmadụ akwụkwọ n'ụgwọ a anyị nyesie ndị kwụrụ ụgwọ a na-enye ya anegirine ịkwụkwọ ụgwọ anyị na-enukwere ya deti ụnụ amaghị risiti dị ebe nọ ọhụrụ kwere risiti kebe egwe medo n'eke aga na ene onwe ya so ihe ka emebụrụ aka enwe ntị nke na anyị na-eji anyị ka ewuye ọjọọ nwere anyị ndidi obere biko anyị ekerekwa ya niile ka ụnụ ma mbịa anyị nwere enough food and enough drinks ka eji ndị anyị nka kpaa anwụrụ nwata deje Biko ka akọ n'aka aba na ezigbo aka a na-akọkwa aka n'ebe a biko aka God, because see your type. This kind God, blessed be your holy name. Blessed be your holy name. Never you able to play me. Go I come out the yambu. We need that interlude. Let us sing now.
nke ọzọ toonu Chineke anyị jikwara ohere ma sị na emumenu bụ igosi ịhụnanya na-enwe ngụpụta ọnụ Chineke na-agwụ anyị ka a ma webido mere enyi ọ ga-akwụsịkwa ya anyị na-celebrate God's faithfulness to the Etiti people. Ịhụnanya Chineke n'ebe ndị Etiti nọ ọnya bụ ọgbakọ nọ ya bụ anyị jikwa ọrụ nke anyị ka na-eme ndụ ga ndụ ọ naghị akwụsịkwa ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko Koneka, biko onye bụ the second eldest person n'Etiti nọ Kano ịhụ anya bụ Mr. Edwin Ude. Biko Koneka ka anyị kụrụ ya aka. Elder